Na nnukwu agbammbọ iji wee lebanye anya ịmata akụkọ ndị bụ ezie n'usoro nzikọrịta ozi nke ọgbara ọhụrụ anọ n'ime ya ugbu a nke jupụtara na mmadụ iji aka ewepụta ozi nke ndị mmadụ ga-ege ghara isi n'aka ụlọ ọrụ amara amara. Ya mere otu na-abụ nke gọọmenti nwe akpọrọ MILID Foundation na njikọ aka n'ọrụ gọọmenti Anambra steeti tinyekwazara United Nations Educational, Scientific and Cultural Organization ji wee chịkọba ọgbakọ nkuzi banyere ndị mmadụ ịmata ihe dị iche iche ha kwesịrị banyere usoro nzikọrịta ozi akpọrọ media literacy. Ka anyị sonyere onye nta aka nke Chukwudị maka akụkọ ahụ n'uju. Onye bụ onye isi oche nke MILID Foundation bụ Maka kwuru na ngalaba ahụ na-agba mbọ inyere ndị ntorobịa aka yanakwa ngalaba niile na-achịkọba ndị ntorobịa ime ka ha nwee mmụta n'ihe gbasara ihe eji agbasa ozi akpọrọ soshal midia, inye ha mmụta ga-enyere ha aka ka ha dị uchu na-abụrọ ihe ejikwala ngwaọrụ n'ịgbasa ozi eziri ezi akpọrọ fake news na misinformation n'onu bekee. Onye bụ kọmishọna na-ahụ maka mgbasa ozi nke Anambra steeti bụ dọkịta Law Mefo kwusiri ike na ihe izi ozi ọhụụ bụ nke megoro ụwa dị mpe nke na onye ọbụla ji akụrụngwa akpọrọ smartphone nwere ike izi ozi luo mba niile dị n'ụwa, ma kwụsịkwa ike na ọlụaka gọọmenti Anambra steeti lụpụtagoro bụ nke onye ọbụla na-ahụ n'anya, abụrụ nke a ga-ekwu okwu ekwesịrị ọnanya site n'aka ndị achọrọ agamniru nke Anambra. Onye nyere nkuzi pụrụ iche na oge mmemme ahụ bụ ọkammụta Stella Okunna, onye bụ Deputy Vice Chancellor Academics na Mahadum Paul University dị n'Awka, yanakwa onye isi oche nke UNESCO Office Abuja bụ onye Yachat Nuhu nọchitere anya ya, kwuru na ịgbasa ozi bụ ihe na-eweta mgbanwe na mba niile site na Mahadum Unizik nke dị n'Awka. Aha m bụ Chukwudị n'akụkọ ụwa ABS.